nwanne abịakwana m ọzọ. Tata achọrọ m ka eleba anya n'ihe bụ achịcha. Ịma oge niile ewepụta biskit akpọọ ya achịcha, ewepụta bred akpọọ ya achịcha. Ijekwuo n'ụlọ ụka ịfụ asị achịcha nara n'ahụ Kristi, achịcha na mmanya abụla ọbara Kristi, ọkwa eziokwu. Enwere mkpụrụ osisi a na-akpọ achịcha, enwekwu nke a na-akpọ achịcha ede. Ihe ndị a niile achịcha. Ya bụ mgbe ụfọdụ nchọ idunye nwatakịrị jee gote bred, ana m amụ ihe m ga-agwa ya. Ndị si ya jee gote achịcha gịnị ka m ga-agwa ya? Achịcha a na-ebewa kọwa achịcha gịnị? Ihe niile na ka masị achịcha nke ahụ eji eri nri ụtụtụ. Ụmụaka na-ata biskit n'ụtụtụ. Aghọtaghị m ka nche isi nwatakịrị jee gotere m ma ọ wụ ilu biko nna ịnọta gotere m otu ogbe achịcha, ọwụ ikwuo ogbe achịcha ma nọ bred ka ọ ma nọwụ biskit, ama m nke ọ ga-abụ abụọ, ma ọ gotere m achịcha. Ihe ndị a niile abụrụ kọwa mbenecha ya wee sị mba na a ga-akpagbu ya oke. Enwere ihe a na-akpọ achịcha na-eye ebe a. Ya bụ nke mbụ. Enwere ihe a na-akpọ achịcha ede na-eye ebe a. Ihe a na-akpọ achịcha ede na-eye ebe a. Kezikwa ihe a ga-akpọ bred. Ọ bụrụ na anyị nwere achịcha nwee achịcha ede, gịnịzi ka a ga-akpọ bred? Maka na a na-akpọkwa ya achịcha. Ihe ndị a niile bụrụcha achịcha, biko ka a ga-esi kpaa aha oke. Ya mere eji kpọọ bred ekoreko ma ọ wụ achịcha uko ekoreko. A na-akpọkwa ma keeki achịcha, akpọzie bred ekoreko, kpọkwa bred achịcha uko. Biskit abụrụkwa nkịnị. Ihe eji kpọọ bred achịcha uko bụ maka na o nwere okoli, mana achịcha na wee mewe etinye ya okoli na-enyere ya aka okoo. Ewee kpọọ bred achịcha uko. Asị m nọọ gịnị? Achịcha uko ma ọ bụ gịnị? Ekoreko. Kpọọ biskit achịcha kere ma ọ bụ achịkere. Ihe eji kpọọ biskit achịcha kere ma ọ bụ achịkere bụ achịcha na-eme a na-atị ya na-ada kirikiri n'ọnụ. Ịma na ọ bụ na biskit ọbụla itinye n'ọnụ na-ada kirikiri, ị ga-asị na oge onye mmiri n'ikuku abanye, ọkwa eziokwu. Ya bụ biskit wee bụrụ achịcha kere ma ọ bụ achịkere. Ọ baghị uru na isi mmadụ gaa gotere m achịcha ahụ a na-ama m ka ị ga-esi wee kọwa ya. Kpatara na onye ịchọzi isi nwatakịrị ji egote biskit ọhịabaghị ahụ ihe amụ ihe ga-agwa ya. Isi gị sụọ ya n'Igbo ọhịabaghị ahụ gaa amụ ihe ị ga-agwa ya. Mana ugbu a ịchọzi ịsụ ya n'Igbo, si nwatakịrị ga-egotere gị achịcha kere ma ọ bụ gịnị? Achịkere. Ịchọghị isi eji egote bred, ịma nke ị ga-esikwu ya n'Igbo, si nwatakịrị ji egotere gị ekoreko ma ọ bụ achịcha uko. Achịcha lee ya ebe a. Achịcha ede lee ya ebe a. Ekoreko ma ọ bụ achịcha uko lee ya ebe a. Achịcha ụtọ lee ya ebe a. Achịkere ma ọ bụ achịcha kere lee ya ebe a. Biko ka gị bụ onye Igbo gere m ntị malite tata mata na-abịa na nkụzi ma ọ bụ mkpụrụ okwu mba na mba, a sị na ọkwa mba na-ebe n'olu n'olu. Ọ bụ anyị ka ọ dịrị imebe asụsụ anyị ka o wee gawa n'ọnụ maka ọsụsụ. Ya bụ ịchọọ ijije nwatakịrị ka ọ ga gote bred, si ya nna were ego a jee gotere m ogbe achịcha uko ndị a na-ere ₦2,000 ọwụnọ nke bred of 2,000 naira. Isi ya jee gote ogbe achịcha, jee gote ogbe achịcha uko ndị a na-ere ₦2,000 maọbụ ₦2,000 ka ọ ghara ịbụ na anyị kwughị ọnụ isi Igbo anyị achọba ihe anyị ga-asụ achọ. Aka m bụ nwanne gị nwoke Maazị Ugocha, onye nọ ma kpebie na anyị ga na-ewetara gị asụsụ Igbo ghere eghe. Ọrụ anyị bụ imebe asụsụ Igbo, ọrụ anyị bụ iwulite asụsụ Igbo n'okpuru Ugocha Development Initiative for Igbo Language. Ugocha Development Initiative for Igbo Language bụ otu mwulite na mmebe asụsụ na omenala Igbo. Biko kwado anyị. Ọ bụ na ịnata ozi anyị, ịnata ejijere anyị n'okpo ozi ọbụla, ịgba mbọ ka ikesanye ndị ọzọ opekata mpe ofu onye. Bikonu eji n'isi ntụ na ikpere ala were arịọ gị, biko kesaa na ejijere anyị, kesanye ndị ọzọ. O nwere otu ọbụla ị nọ na ya, kesanye ha ya. Biko lakụrụ ihe anyị na-eme, kwunyekene obi gị, kwunyekene tụnyekene ife, kwunyekene okwu. Nke ọzọ abụrụzie soro anyị. Ọ bụrụ na Facebook ịfly soro anyị. Ọ bụrụkwa na ịfly na okpozi YouTube, biko dekwunyere okpozi anyị. Ọ bụrụkwanụ na ebe ọbụla ịfly, biko gbaa mbọ ka ịkwado ihe anyị na-eme. Aka m bụ nwanne gị nwoke Maazị Ugocha.